Ụtụtụ ọma nọ. Asị nka chi tata bụ Orie ritere anyị ihe ọma, na-agbakwụkwọ mmụọ niile na-anara oke na-anara àjà n'Orie ka ọ bịa nara àjà na ọfọ niile anyị gọrọ na àjà anyị ka ya achụ n'ụbọchị taa. Ise abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m nnukwu onye nchụàjà na Ugochi tubelu Odinana temple Oraifite. Asị m ka n'ụbọchị taa o nwere ụfọdụ ihe mma akọwa gbasalụ ndị joinere m ọfụ na ma YouTube channel, ya na etu ụfọdụ ihe mmadụ kwesịrị ime na mbụ dịka onye ọdịnala. Ekuzigo m part 1 mbụ, mana m ekuzikwa part 2 taa. Ihe ndị a bụ ihe ọkwacha ndị oyibo sị na prayer mbụ. Ihe mbụ na mbụ ihe ndị kwesịrị ime, introduction to the Odinana Igbo. Onye bụ ihe izi kwesịrị ịma. Nke ọzọ wee kọwazie gbasalụ anniversary consecration na anyị ga-eme na Ugochi tubelu Odinana temple. Ọ ka ọ bụ na nkwọ gara aga, mana o nwere ka ihe si wee dapụta. Ọ bụrụzi na nkwa anọ ya abụzi na nkwa na-abịa n'ụbụ Monde. Ụbọchị pụrụ nnukwu iche na Ugochi tubelu Odinana temple. Mana bifo m gaa n'iru n'isiokwu nji wee bịa n'ụbọchị taa, asị m na anyị ga-ejere obodo nara obodo, na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m na akakaka ya amaghị, ejiji ya amaghị. Egwukwara m sị na aka ọbụla na-ama nzu amanata unyi. Asị m na onye chụba anyị ya daa, onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa n'ọnụ ya nwụrụ. Asị m na anyị ga-ede ude nọọ ihe ndị a ka m gọrọ n'ọfọ, wee sịkwazi na egbebere ugobelu nkesi ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ihe m kwuru. Ndị Igbo ka anyị maka anụ. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-agbakwa afa, gbaa afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Nke mbụgoro na mba ebidogoro ihe gbasara ime ọkwa, dịka m kwuru na ụbọchị Monde ka anyị ga-eme ọfịs ka ọ bụ na Ugochi tubelu Odinana temple, then wee mee dedication of the second temple. Anyị kọwakwara maka ndị ka mara ndị aka esonyere anyị ọfụ na anyị nwere mmụọ na-achụ ndị amoosu, chute ndị amoosu aka. Ịbụrụ onye ndị amoosu na-enye nsogbu, ịnidere ịkụ mmụọ anyị mbamba, mmụọ na-apịakwa ndị amoosu azụ, mmụọ na-eje mba, mmụọ na-apụ apụ, mmụọ ya bụ ịkụọ mbamba. Ị mara na mmadụ enwere ike ịnọkọta were oke gị. Akọwara m ndị mmadụ maka njụ ajụjụ a bifo mbanye n'ihe m nwere ikuzi taa. O nwere ndị na-ajụ m oge na-ewu mbamba, wee sị ka nkọwa ya taa. Mbamba bụ ihe onye Igbo ọbụla bụ onye Igbo ma erụta mgbe anyị dị na ụmụazị. O nwere ike onwe ihe i mere nne gị ma ọ ihe i mere okenye ọbụla nke onye anwa adịrọ pleased with. Onye a wee na-achụ gị ọsọ ka o tie gị ihe, i wee gbawa nnọọ ọsọ wee gbaga n'ahụ okenye, wee gbakwute okenye asị ya ọ bụrụ na afọ ya bụ Ngozi, si achị Ngozi akọọ gị mbamba ahụ izo na ịkwụrụ n'azụ ya. Ịkwụrụ n'azụ ya, nke bụ eziokwu bụ na onye anwa na-achụ gị enwere ihe ọ ya eme gị. Ha ya esi ọbawa mba ọ kọmplen gbara onye ịkụrụ mbamba Ngozi, nekwa ihe imere onye ji achụ gị ọsọ. Ngozi ya asị ya na ọdịnala Igbo na nwatakịrị agbagodogo bịa kụọ ya mbamba n'ime etizie ihe, as long as ọ nọ n'azụ ya, unless mgbe ọ na nwatakịrị a ji wee chi n'azụ ya pụta. Ọ bụrụ na iwe na-ewe gị ka na-ewe gị, ị nweziri ike tie ya ihe.
Ngozi anyị kwara mbamba nwekwara ike intercede on your behalf, nke ga-eme na mgbe ọbụla iji wee pụtazie n'azụ ya bụ ngozi na onye anwa iwe na-ewe iti gị ihe nwere ike obi ya adajigo. Ọ ihe na-eme na mmụọ ka m na-agwa gị na ịkụ mmụọ mbamba nke mbụgoro na ọ ga-eprotect gị as long as ị kụrụ mbamba n'ebe ọ nọ. Nke ịbụ anọ ga-anọ wee intercede on your behalf. Ị bụrụ onye ndị mmadụ na-achụ ọchụchụ, ị bụrụ onye ndị mmadụ na-achọ ịnara okie, ị bụrụ onye ndị mmadụ na-achọ ịpịawa azụ, mmadụ enwere ike iwe oke gị mana mmadụ mana mmụọ. Ọ ga-ayọtakwado gị ihe ọma dị iche iche n'aka entities of power, because n'oke mmụọ ka ọ bụ eze alụsị. Eze alụsị ka ọ bụ. So nke a bụ ofu. Nke izi nju ebezie maka ụbọchị taa ịkọwara ndị mmadụ. So onye ahụ dedication ga-abụ on Monday. Ọ bụrụ na ị chọrọ ka ị so na ndị anyị ga-agọrọ ọfọ n'ụbọchị ahụ, ma ọ kwarụ na ị chọrọ igburu mmụọ anụ, ma ọkwa na o nwere ịchọ ka mmụọ a meelu gị, emecha ise ndịelu meseji ozi ọbụla izuri m. Ọ bụrụ na ị chọrọ ka egbuo mmụọ anụ, ịma na a ga-egbukwara mmụọ anụ n'afa gị. Ọ bụrụkwa ndị ị chọrọ ka anyị walụ gị ọjị gọọrụ gị ọfọ n'ụbọchị ahụ ka ihe ọma bido mebe, chatịkwa na meseji na WhatsApp. Ihe dị maka ebe taata, ihe onye ọdịnala mbụ kwesịrị ịma. Ọ bụrụ na iwe onye ọfụ na ọdịnala, nke mbụ ị kwesịrị ịma, ịsịkwara na ndị mmiri na-enye gị nsogbu, ma ọ na ị ga-esi meseji nkụzi gbasara ndị mmiri, etu esi arụ ọrụ mmiri ọ bụrụ final. Nke bụ eziokwu na onwe ọtụ ndị mmadụ na-alụ ndị mmadụ ọrụ, kama ha ya agwa ndị mmadụ nke bụ eziokwu. O nwere ndị na-abịakwute m sị na ha chọrọ ịrụ ọrụ mmiri, ma asị ha mba. Yes, ọ bụrụ na m eburu ụzọ gbaa afa miri emi ụzọ gị, mara ihe dị iche, ihe niile na-edistọpụ gị. Nke mbụ na ndị mmiri iwu ndị obiọma ha enwere ube, ndị na-ebuli mmadụ elu, mee mmadụ odogwu, mee mmadụ eji amatụ. Obiọma ha dị too much. Ihe na-enweghị iwe ewu mgbe ị na-asị na o nwere ihe na-eme na-eje na-eme cast and bind. Mana ikwetara anaghị na ikwetago na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị, obiọma ha kwe mmadụ obiọma ya dị too much. Ana m akpọ ya mama nnukwu. Ịghọtara ya? O mere m mfụ n'anya na abụ. Ọ ga-emekwaziara gị nwa na-ege ntị. So ihe na-achọ ịkọwa bụ na ihe ị kesịrị ime na mbụ bụ, ọ bụrụ na ị gbaa afa miri emi, ị marụgoro ihe dị n'ụzọ gị. Ụfọdụ ihe na-eme ndị mmadụ ji arụ ọrụ mmiri, arụcha ọrụ mmiri ọmaga. Kedu ka ọ ya abụ ijekwuru mmadụ ya rụọ ọrụ mmiri? Ị kpọtụrụ chi gị, ị medoro ihe dị n'ụzọ gị, ngwurube nna gị ma ọ nọ ngwuru ebe mebiri ihe ọdịnala, mebie ọfọ, mebie ihe ndị nna nna ha, kparịa ndị ichie. Ije na-alụ ọrụ mmiri, ka ego sido ka ọ ya aga. Ije lụcha ọrụ mmiri, chi ga-esoro ije ịmara na ọgbụ chi na onye a bụ ụzọ, nya ka eji aba n'afa chi bụ ụzọ. Ịmara maka ihe ebu ụzọ kpọtuo chi gị, fidie chi gị, gị na chi gị adị na mma, gị na chi gị adịrị n'izu. Ọgwa sị na onye na chi ya onye bụrụ chi ụzọ gbawa onwe ya n'ọsọ. Kedu ka ị si ebuzi ụzọ hapụ chi gị n'azụ? Ị atagbu onwe gị n'afọnụ. Ịma ọjị na nwa chi onye adịghị n'izu na isi na-acha ya awọ. Ọ bụgoro na chi gị adịghị n'izu ọjọọ ọbụla ihe ọbụla ga-eme gị, ọ bụrụ na chi gị ekwetara akọ nkọrọ na n'izu agbara ọma aba. Ịghọtara ya? Ọ ya bata na chi bụ ụzọ, ihe bụ ụzọ meta chi gị mma. Gị na chi gị kwụrụnụ ijezi ịrụ ọrụ mmiri, ejezi ịkwụ ngọ n'isi gị, chi ga-ewe soro unu alụọ ya wee baa. Mana ụfọdụ ndị mmadụ na-etu ha si wee ghọta ihe mma akpa ya, abịa eburu ụzọ rụọ ọrụ mmiri. Kedu ka ọ ya esi wee gaa? Ịfụna mistake ndị mmadụ na-eme, mana anyị ebu ụzọ gbaa afa, gbachaa afa. Ọ bụrụ na eziokwu na ezi asụsụ na ị nwere ego iji arụ ọrụ, na ị nwere ego eji enye chi gị nri, na ị nwere ego eji enye setụrụ ndị ichie ebe nna gị, ndị akpọrọ ancestors, ndị ụka na-akpọ ha ndị saints. Ị nwere ego iji akwanyere ndị nna nna ahụ ugwu, gbuoro ha anụ. Ị nwere ego iji arụ ọrụ mmiri. Ka m gwa gị ihe ị kwesịrị ime, mana ị ga-adị sure ihe a ga-awa ọkụrụ gị ma ọ bụrụ na nke bụ eziokwu na ezi asụsụ na ị nwere ego. Mana ọ bụrụ na ị nwere ego, setụrụ mmụọ na-afụ akpa gị, mmụọ ma aka rụrụ gị. Ịghọtara ya? Mmụọ ihe a ga-arụrụ gị ọrụ ma ọ bụrụ nke bụ eziokwu na ezi asụsụ na ya broke, na onwere onye ị ga-ebite.
ihe ị ga-eme bụ nke mbụ wee kwetagodu ịgbacha afa. Ọ bụrụ na ị kwesịrị isetụrụ chi gị, setụrụ ndị ichie, setụrụ ndị mmiri, setụrụ arụsị ka mma atụ ụzọ ị na. Ihe ị ga-eme bụ iwere ọjị gwa chi gị si ya na ọ ma na ị nwere ego tụrụli na ịdị broke itiri eti. Ihe ị ga-eme bụ iweta akwa ọkụkọ Igbo. Akwa ọkụkọ Igbo ka m kwuru asịrọ m agrik. Akwa ọkụkọ Igbo bụ akwa follow natural process. Nwa nọ n'ime ya. Ihe fọrọ na nwa ya apụta n'ime ya bụ na ọkụkọ egburu ya, ịghọtara ya, wee incubate ya. Now ọ ya bata ihe yuzu akwa ọkụkọ Igbo, yuzukwara agrik maka na ọ formulated egg. Now iwere akwa ọkụkọ Igbo anwa iche ihu n'anyanwụ east wee bụ ọwụwa anyanwụ si apụta. Onye akpatara na okpukpere niile dị n'elu ụwa ejiri anyanwụ egwu egwu. O nwere ndị ma nkụzi m mgbe m bidoro na this channel. O ụbọchị m kụziri gbasalụ ebe ndị Rome si wee nweta 7 days in a week. Wee kọwa ụbọchị a na sun bụ Sunday, the day eji worship sun. Saturday ụbọchị eji worship Saturn God, akpọ ya Saturn day. Etu a ka ọ dị. Ụbọchị a akọwachara m ihe gbasalụ ụbọchị niile dị n'ụzọ. Wee kọwalụ na Monday wụ the moon, the day eji worship the moon day. Ịghọtara ya? O nwego mbọchị mgbe m kụziri nkụzi m nwa, mgbe m bido kụzibe nkụzi years back na Google na channel, akụziri m ihe gbasara etu esi wee weta 7 days dị na wiki mekiri Roman calendar. Wee kọwaa na nke ndị Igbo wụ ọnwa anọ dị n'izu, that is mkpụrụ ụbọchị anọ wụ ofu izu n'ala Igbo. And mkpụrụ ụbọchị anọ ahụ represent kwara our own. Represent kwara the earth, the sun and rest of them. Ọ bụrụ ya ka m bịara ịkọwata, mana ihe na-achịkọwara gị bụ na onwero nke ndị Rome adros period than our own. They recognize that 4 market days. Now ọ bụrụ na ị nwere ike ịsọnwụ nsọ mara ụbọchị amụrụ n'ahịa Igbo ka ị ga-esi mata ya, gaa to Igbo calendar, www.igbocalendar.com, tinye date of birth gị, ogesi ụbọchị amụrụ n'ahịa Igbo. Ọ bụrụ na ụbọchị Orie ka gbara ọnwụ na ọ ga-ekwe gị mee, o nwere ihe na mmadụ na-etinye ka o wee gosi mmụọ na ihe a na-achọ dị ya mkpa. Ụbọchị ya nwa ọnwụ na ụbọchị Orie, if you can avoid sex that day, better. Maka na o nwere ihe ị na-achọ n'aka mmụọ. Ụbọchị ya were ya ụbọchị iji edo nsọ. Ịghọtara ya? Nke bụ anyị kwesịrị ịma bụ ụbọchị ahụ were akwa ọkụkọ Igbo, ma ụbọchị ọbụla ị chọrọ ịrụ ọrụ ihe gbasara ize ndị gị na ha so na entities of powers na-eso gị iwe, izuye n'anyanwụ. Izuye n'anyanwụ anwa ịkpọkuo ya si ya, anyanwụ biko kpọkuzie chi onye ụwa gị. Remember ịpụta n'ilo, maka ndị bi na public yard ihe anọ n'ilo mee because maka eme ego allegation niile ya gwa ọgwụ. 4 corners of your room nwere ebe face east. Ebe a ka ị ga na-efesi mgbe ọbụla ị na-ekwupi okwu. Ịghọtara ya? Ndị okpere dị iche iche na-alụ ụlọ ụka ha fesie east. Ịghọtara ya? So ifesie east ya nwa ikwubi okwu wee sị ya, chi onye ụwa m na tata mụnwa nwoke eke nwa Ifeanyị ibe egbu onye nna ọkwa. Example ka m mara. Na-eji m akwa akụkọ Igbo a wee na-eze gị iwe, na-asị iwe ọbụla ị na-ewere m, biko ya banye na akwa. I wee sị ya biko iweta obere nnu na mmanụ na-ete na akwa, na-asị ya na nnu na mmanụ adịkwa na-ese okwu. Ị na-ete na akwa, itechaa ya, i were ọjị Igbo ijidesi ya, chi m n'ụbọchị tata na-ana m ekene gị, gị na ndị niile gị na ha na-erikọ na mmụọ. N'iji ọjị a wee na-ayọ ha biko ha mepere gị ụzọ ka ịfụ ego ka ị wee lụọ ọrụ dị n'ụzọ gị. Ikwucha ya ịwakwana ya awa, eme ya asị anya jiri aka ewa anya na ndị nyere ya na-erikọ na mmụọ, ha waa ha kee. Chọwa ebe ụzọ gbara 3 maọbụ 4, iruo itiwe akwa anwa, ịtụpụ ọjị anwa, ịtụpụja bụ ọjị. Ọ bụrụ obere ego iji 20 naira, 15 naira, 100 naira na ọbụla iji tụpụ ya asị ihe aja, ịtụpụ ya. Mana ọ bụrụ na ọ bụ ndị bi na ebe enwere ike ịchụpụwa aja, anyị nwa nọ na village nwewuru ebe anyị achụpụwa aja, maka na anyị nọ n'ime, inwere ike ịbanye ya bush path ma ọ stream side ma ụzọ mmiri ma ebe ọbụla iyi anwụta dị lonely. Mana maka anyị nọ na taụn, o nwere ike ọpịa ahụ ime na daytime.
ị nwere ike imesịa ya oru na abalị je tiwe anya wa akwa so ime ya etu anwa mana ọkwa nna chance ya adịwuru gị ime etu anwa imekwe ka imekwe ya n'abalị ihe dị mkpa bụ n'ife esiri east imesịa ije tiwe anya wa akwa chụpụ ya bụ aja isi a na iji akwa eze ya iwe wee yozie ya na ego bata n'aka gị na ị ga-eme ihe ị kwesịrị ime and ego bata ichefukwa n'ime ihe ị kwesịrị ime etu anyị metọdụ a ngwado ka ị ga-esikwa wee mee nke ndị ichie be nne na ndị ichie be nna kpọkwa ha mekwa the same thing ime n'ebe chi gị nọ etu a ka ị ga-esi mekwa n'ebe ndị mmiri nọ ị nwere ike imekọta ụzọ ihe taa ọnụ n'ofe ụbọchị etu a ka ị ga-esi mekwa alụsị na ọnwụ na-agbasịrị afọ ọnwụ na alụsị be nne gị na alụsị be nna gị na-anaghị oke sikwa etu a mekwa he ụzọ those entities of power ụzọ ị na-anwa sikwa etu a mee maka ajụjụ ndị mmadụ na-ajụ ka m ji respond na meseji taa ị nwere ike ime ha ịnọ n'ofu ụbọchị nwekwa ike ime ha on separate days or separate times. Do you get? Nke a bụ ihe ị kwesịrị ime. Nke ọzọ nke ịtọ na-akọwa onye ọdịnala kwesịrị ịma nwee ụbọchị ime ihe a na-agwa gị ọ na-work like magic. Nke mbụgodu na-ewere ose ọjị mkpụrụ ịnọ na-eti na mmiri iji asa ahụ ịsasị ahụ na bọket wunye ose ọjị sasịa ahụ ificha na ahụ gị hapụ ahụ ka ọ dịra ya na open air ma ị nwere ike yiri akwa mana iji nata wee clean ya ahụ has a way of absorbing it. Ọ ga-enyere gị aka sachapụ ụmụ mmanya na ụchụ ụmụ Israel ruo taa ha na-awụ oge nke Jizọs ha na Baịbụl ihe afụ na mmadụ mechaa were mmiri saa aka na ụkwụ ndị ụmụnna anyị ndị na-eti isi anyị na-emekwa ya eji agwụchapụ ụmụ mmanya na ụchụ mana ọ bụkwara ya gbụ alụ ka ibu ihe agbụ alụ mana ọ bụrụ ụmụ mmanya nọ negative energy ịnweta site n'isi eki mmadụ aka ma ọ gị na mmadụ ịnọkọ na moto ma ọ bụ ihe ndị a ihe awọchụ ndị a awee bute ose ọjị imesịa nke a ihe ọzọ ị ga-emezi bụ choose between a minute after 12 a.m. in the night to 11 in the morning. Choose a particular hour. Ọ bụrụ na set phone na alarm that particular time ruo ana or few minutes 2 seconds to that time face east. Ebe kene chi gị kene ndị ancestors kene ezumezu mmụọ niile so gị si biko na ịbịakwa biko ha mere gị nke a mere gị nke a mere inwena too much petition 1 2 3 is enough for that month. Do this for 21 days. You will give testimony. It have worked for many and it will work for you. Ka ihe kwesịrị ime ọ bụrụkwa na ọ ya ekweghị ume n'imesi gị ị nwekwara ike ọ bụrụ ihe nwetawo nkwụ ọkụ mgbe anwa anyị nọ that hour anwa weta obere nkwụ ọkụ tụsasịcha onye ụba ma tụsara nkwụ ọkụ ka ike wee dị gị ka ị wee na-alụ m ọlụ ma mee m ka m na-apụ ọkụ ịgbọkụọ ya ancestors tụkwa kpụ ọkụ kpamkpọm na ana o nwere ike ugoro ebe metais nwere ihe o mere anaba ana ịtụsakwara asị ndị nchie na ị na-atụsara ha nkwụ ọkụ ka ike wee dị ha ka ha wee na-alụ ọlụ ha mee ka ị na-apụ ọkụ ịgbọkwa ndị mmiri na entities of power si na-eso gị mekwa the same thing. Imechaa ya ọ bụrụ na ọ ga-ekwe gị na ị chọrọ ide eketa oke na aja na ọfọ niile anyị na-agọ na Ugochi tubelu na temple nke bụ eziokwu na everyday ọbụla the temple is located at the east na onwere everyday ọbụla m na-agọ ọfọ ana m elota ndị niile na-elota Ugochi tubelu na temple na-eche ihu na east ka ị ga-esi keta oke na ya bụ iche isi na tụọ nkwụ ọkụ sị ha na entities of powers ndị na-alụ ọnụ Ugochi tubelu na temple ha bịa nara nkwụ n'ihi na ahụ ha ka iketa oke na aja na ọfọ niile anyị na-agọ na Ugochi tubelu na temple kwa ụbọchị mee nke a 21 days. You will give testimony. Don't forget to share their testimony ma ọ bụrụ na ime ihe ọwụ ọrụ gị ọ ya awụ ọkụ maka onye ọbụla ji ezigbo obi mie ọwụ ọkụrụ ya aka m ka onye nke gị onwe ajụjụ ọbụla ị nwere ihe a nkọwa taa edoro gị anya jụọ m onwe ihe ọzọ gbagwojuru gị anya na ihe nkụzi niile nkụzigoro n'ọdịnala Igbo mee ka mmalụ ọ bụkwa nna o nwere ihe ọbụla na-agbagwoju gị anya ma ọ bụ ihe onye ọzọ kụziri jụọ m ma ajụjụ na meseji na WhatsApp m aga m enyere gị aka. Actually my mission is to help people live better life. I'm Ugochi tubelu Oraifite Nwa Adama anọ na be nna m anọ Oraifite ichi sendere message na WhatsApp 0805 78 37 672. Inweta message a watcha video a gosi nwanne gị fere anya share ya among your friends
ka ndị ọzọ wee nwee ike mụta ihe a. You might save a soul by doing so. Igbo makanụ, ekenekwa m ụnụ. Asị m nke onye chijazienụ, daalụnụ daalụnụ. Anyị zuru ka eme. Igbo ga-adị, ya gazienụ n'ọfọ.